Akwụkwọ Deuterọnọmi isi nke 29. Ndị a bụ okwu ọgbụgba ndụ ahụ nke Jehova nyere Mosis n'iwu ka ya na ụmụ Izrel gbaa n'ala Moab, n'agụghị ọgbụgba ndụ ahụ nke ya na ha gbara n'ime Horeb. Mosis wee kpọọ Izrel niile oku sị ha, Unu onwe unu ahụwo ihe niile nke Jehova mere Fero meekwa ndị ohu ya niile, meekwa ala ahụ ala ya niile n'anya unu n'ala Ijipt, ọnwụnwa ukwu niile nke anya gị hụrụ, ihe ịrịba ama niile na ihe ebube ukwu ahụ niile. Ma Jehova enyeghị unu obi amara. Ma Jehova enyeghị unu obi ịmara ama, na anya ịhụ ahụ, na ntị ịnụ anụ ruo taa. Emewokwa m ka unu jee ije ọgụ afọ abụọ n'ọzara, unu onwe unu akapụghị nka n'ahụ unu, akpụkpọ ụkwụ unu akapụghị nka n'ụkwụ gị. Ọ dịghị achịcha unu riworo, ọ dịghịkwa mmanya vaịn ma ọ bụ ihe ọṅụṅụ nke na-aba n'anya unu ṅụworo, ka unu wee mara na mụ onwe m bụ Jehova bụ Chineke unu. Unu wee bịaruo ebe a Saịhọn bụ eze Heshbọn na Ọg bụ eze Beshan wee pụta izute anyị ibu agha. Anyị wee tigbuo ha. Anyị wee were ala ha, were ya nye ndị Ruben nyekwa ndị Gad, nyekwa nkewa ebo Manase na ihe nketa. Debekwanụ okwu niile nke ọgbụgba ndụ a meekwa ha, ka unu wee nwee uche n'ihe niile nke unu na-eme. Unu onwe unu na-eguzo taa unu niile n'ihu Jehova bụ Chineke unu, ndị isi unu na ebo niile unu, na ndị okenye unu, na ndị odozi okwu unu, bụ nwoke ọbụla nke Izrel, ụmụntakịrị unu na ndị inyom unu na ọbịa gị nke nọ n'etiti ọmụma ụlọ ikwu gị niile, site onye na-awa nku gị ruo onye na-esere mmiri gị. Ka ị wee gabiga baa n'ọgbụgba ndụ nke Jehova bụ Chineke gị, na n'ịṅụ iyi ya nke gị na Jehova bụ Chineke gị na-agba taa, ka o wee mee ka i guzosiere ya ike taa ịbụ otu ndị, ka ya onwe ya wee bụkwara gị Chineke dịka ọ gwara gị na dịka ọ ṅụrụ nna gị ha iyi, bụ Ebraham na Aịzik na Jekọb. Ọ bụghịkwa naanị unu ka mụ onwe m na-agba ọgbụgba ndụ a na ịṅụ iyi a nye, kama ọ bụ onye nọ n'ebe a n'etiti anyị na-eguzo taa n'ihu Jehova bụ Chineke anyị. Ọ bụkwa onye na-anọghị n'ebe a n'etiti anyị. N'ihi na unu onwe unu maara otu anyị biri n'ala Ijipt, na otu anyị gabigara n'etiti mba niile nke unu gabigara agabiga. Unu ahụwokwa ihe arụ niile ha na arụsị niile ha bụ osisi na nkume na ọlaọcha na ọlaedo nke dị n'etiti ha. Ka nwoke ma ọ bụ nwaanyị ma ọ bụ agbụrụ ma ọ bụ ebo wee ghara ịdị n'etiti unu nke obi ya na-echigharị pụọ taa n'ebe Jehova bụ Chineke anyị nọ, iji fee chi niile nke mba ahụ niile ofufe. Ka mgbọrọgwụ nke na-amị nsi na wormwood wee ghara ịdị n'etiti unu. O wee ruo, mgbe ọ ga-anụ okwu niile nke ọgbụgba iyi a, na ọ ga-agọzi onwe ya n'obi ya, sị, Udo ka m ga-enwe, ọ bụ ezie na n'isi ike nke obi m ka m na-eje ije, ka m wee were ịṅụbiga ihe oke tụkwasị n'akpịrị ịkpọ nkụ. Jehova agaghị ekwe ịgbaghara ya, kama mgbe ahụ iwe Jehova na ekworo ya ga-akwụ anwụrụ ọkụ imegide nwoke ahụ. Ọgbụgba iyi niile e deworo n'akwụkwọ a ga-amakpukwa n'ahụ ya, Jehova ga-ehichapụkwa aha ya n'okpuru eluigwe. Jehova ga-akpapụtakwa ya n'ebo niile nke Izrel ruo ihe ọjọọ, dịka ọgbụgba iyi niile nke ọgbụgba ndụ ahụ si dị nke e deworo n'akwụkwọ iwu a. Ọgbọ ahụ nke dị n'ihu bụ ụmụ unu ndị ga-ebili nọchi unu na onye ala ọzọ nke ga-esi n'ala dị anya bịa ga-asị, mgbe ha na-ahụ ihe otiti niile nke ala ahụ na ọrịa niile ya nke Jehova jiworo mee ka ọ na-arịa ọrịa, mgbe ha na-ahụkwa na ala ya niile bụ brimstone na nnu na orire ọkụ, na adịghị agha ya mkpụrụ, na ọ dịghị emekwa ka ihe puo, na ọ dịghịkwa ihe ọkụkụ ọbụla na-etolite n'ime ya, dịka nkwatu Sodom na Gomora na Adma na Zeboim, nke Jehova kwaturu n'iwe ya na n'ọnụma ya. Ọbụla mba niile ahụ ga-asị, N'ihi gịnị ka Jehova meworo ala nke a otu a? Gịnị bụ isi ịdị oke iwe ukwu a? Ha ga-asịkwa, Ọ bụ n'ihi na ha hapụrụ ọgbụgba ndụ Jehova bụ Chineke nke ndị bụ nna ha, nke ya na ha gbara mgbe o mere ka ha si n'ala Ijipt pụta. Ha wee jee fee chi ọzọ ofufe, kpọọkwa isi ala nye ha, bụ chi nke ha na-amaghị, nke ọ na-ekeghị n'oke nye ha. Iwe Jehova wee dị ọkụ megide ala nke a, ime ka nkọcha niile nke e deworo n'akwụkwọ a bịakwasị ha. Jehova wee hopu ha n'ala ha n'iwe na n'ọnụma na n'oke iwe, wee tụba ha n'ala ọzọ otu ọ dị taa. Ihe niile e zoro ezo dịrị Jehova bụ Chineke anyị, ma ihe niile e kpughere ekpughe dịrị anyị, dịkwara ụmụ anyị ruo mgbe ebighị ebi, ka anyị wee mee okwu niile nke iwu a.